Ya bụ ije mee nke Weekend, nwa mmebe. Igbo ndị ọma na-ege m ntị, ụbọchị taa anyị sị ka anyị bịa gbadata mmiri Eze nke dị na Uruagụ, ka anyị jee ka anyị nene mmiri a, ka anyị explore gasịa the vicinity. For those of you who are my fans who are not from my tribe or don't hear my dialect, please subscribe to my channel, click a notification bell so that you can get updates whenever I update new videos. So let's go and explore this vicinity. This is a natural water river, so I decided to explore to show people what we have in our community, and also people from our community who has not been at home for a long time, let them know exactly what we have. Please, I would like you people to subscribe to my channel. Thank you. Ọside get side ebe ị kọrọ nri. Anyị gafere na-akụ ebe ahụ. Oge ebe ahụ ede mmụọ ahụ dụ. Ee, na-akụ ebe ahụ, o nwere ebe abụrụ akpụ ebe ahụ. Ndị na-enweghị akwụkwọ nonsense. Na-akwụ na ebe anyị si wepụta ka akwụkwọ ndị onugbu. Ụtụtụ ọma nọ, good morning ma. Nke ahụ ebe ụmụ nwaanyị na-ahụ. Hey. Nke na nke eluigwe, nke eluigwe. Oh. Amụ nna anya na-afụ na ọkwụ ebe ahụ mmiri Eze. Ebe ahụ mmiri Eze. Madam, anọkwa m online ha mee video ebe ịgba ahụ efere maka ife ị na-ekwu kịta na-aba n'online. Amụ ịmara mgbe aha anyị pelu mpe, anyị na-abịa mmiri Eze a. Anyị bịa, anyị chucha mmiri side ebe a, anyị na-abịa egwu mmiri mgbe ahụ. So mana ịfụna na ọdọzi ka ọ dụzi ịfụ na ebe niile a, ebe niile agbanwesiana. Ụfọdụ side ebe nisef etochichiana because unu anya unu afụ ka ebe a dị. Ịmana na be egwubu mmiri ebe a, mana ebe echenji kwuziana. Nke ahụ Ngeneze. The man Ngeneze na-eso eze. Bete eze kpọọ ha. Mana ọ na-agụ na ọdọzi otu ọdụ bụ before. So ka anyị jeje ka anyị setazie the main mmiri Eze si na okwute apụta. Donu ka nselu nọ ebe a o. Aha. Nna, daalụnụ. Ịfụnanụ n'ọkwụ ndị na-ahụ onugbu na-ekwo mmiri nna agwụ na ebe a kwụnụ fụrụ ebe o si apụta. Mmiri ahụ mmiri si na ekete apụta. Ụfọdụ na-asị na o si na okwute apụta, mana unu anyị na-afụ na ife a wee ekete. Sọsọ ife m enweghị ike ịgwa ụnụ na m amụ ha afọ ekete n'oyibo. Ehe, mana ọ bụ na okwute, mmiri si na okwute apụta ahụ spring water. So na mana nke a si wụ na ekete ka o si apụta. So ijezie chọwazie ekete n'oyibo maka mụ nwa amụ ife mma akpọ nke ahụ. Ee, rock wụ n'okwute. Ee, so ụnụ fụ na mmiri ahụ natural water. Mgbe anyị pere mpe anyị na-abịa mmiri abịa eshue. Nnukwu nna m anọghọzi ndụ kịta, ọ ha aṅụ mmiri pure water. Ife ọ na-aṅụ mmiri Eze a. So every morning na abịa chutere ya mmiri Eze a. Mana ịfụla na ife niile ahụ ayaghazi eme. Ọnya mere ụfọdụ ọrịa ndị nna nna ya ayahụ anyị na-arịazie maka pure water a na-ada aṅụba adịghọkwu mma. That Sack ahụ eji alụ ya na-ede enwe reaction. Anwụcha ya, ọ na-enwe reaction, o pollute the water. Mana ife ahụ natural water unu anya, unu afụ ife PVC a, ife eji wee tinye maka ka ọ dịrị ụfọdụ ndị izi, ndị na-eshu gallon, ka ha wee shurie. Ma normally, otu anyị si eme ewu, abịa buru gallon gụ, iwere afere itinye na ebe na-esala asa ikulu, ị na-agba ya na rọba gị ntịrị gbajuo rọba gị. So mana ife na-aga chinefo, development a na-adụ. So ekene m unu nna morning. Nna, jee chute mmiri ka afụ ka esi echu dị mmiri. Weekend, nwa mmeife nwa. Nwa afọ kwa Friday. Weekend bụ against Monday. Against Monday. Ka wee ebe mmiri a si apụ, osizi ebe a pụọ, ọ gbadaa wee si side ebe ahụ anyị si wee gbagota wee na-agbada nọ na m enwe ike ịma the end ebe dị mmiri na-akwụsịdebe. Unu anya na afụ na m adịghị esecha ebe niile adịto na onwekwa ndị n'ọrụ ebe a n'ahụ onugbu. Mana mbọsị mma abịa ebe a, ọ bụ na ebe a dị free, that na enwere ndị nọgasị otu a ese m ebe a complete, post oye, everybody afịa agbamọnụ na ọnụ ndụbụzi ka m ghara ide enye unu nsogbu. Mba o. Ọ sị onye nke niile. Achọrọ m iseta efu ma onye ọ na-ịchọzikwuru ife m ji ekwu, ọ na-ịchọ ka m seta gị, ịghọtara ndị ọsụ. Aha ma fụ ka ebe a wụ ebe a na-ahụ onugbu. Esechana m, daalụ, thank you. Ọ ka emelu unu n'ugwu a. Dozie ugbu a ka ọ dị mma. Anyị na-ebu ihe na-aga ka okwu anyị na-aga, mmiri anyị dị mma. Oke amụ ụmụnne m, ọ na-anụgo ife ha na-ekwu o. Ha sị na ebe a kịta na problem ha na-ede enwe ewu isi ebe isi ugwu a wee rigo. So ana m ayọkwa ụmụnne anyị ndị a nọrọ n'unu nọgasị obodo dị iche iche doo, biko, ka ụnụ maka unyi esi wee nyere ha aka ka e wee lụọ ugwu a, ka ha wee nwee ike wee na-agbago. Ị na-anya fụ na ụfọdụ na m achọghị ise ha maka ụfọdụ eyiri akwa aka m iseta ha ncha, ka ụnụ fụ na ebe a wụ ebe ha na-abịa eme their business, ebe a ka a na-abịa ahụ onugbu ana, ebe a ụkwụ, ebe a ka ha si enye onwe ha nni, na-enye family ha nni, wee na-eme ife dọrọ ha. So enyemaka unu ya enyere ha awụ si bịa doziere ha ugwu ka ha nwee ike wee na ọ na-adụrụ ha izi ịda agbarata ebe a. So o nwere ife ọzọ, daalụnụ. Ọ side a ka ị kọrọ ife? Anyị agabu side a before? Anyị abịaghị side a. Si ebe a kịta. Si afọ ọwa mmiri jee n'isi ebe elu. Ọwa mmiri? Nke elu debere, o nwere nke dị n'isi isi mmiri adebe elu. Okay, ka ebe a na-akpọkwa ya? Nke ahụ, onye ma na-ele. Okay, onye ma na-ene. In the heart of Okpuneze, a village nestled in Uruagu Nnewi, lies an ancient stream, a lifeline that has flowed steadily for generations. Emerging from the depths of the local cove, the stream has been more than just a source of water. It has been the soul of the community, nourishing both body and spirit. Long before modern amenities reached Okpuneze, the stream was a central part of daily life. Great-grandfathers would trek to its clear waters to fetch drinking water, wash their clothes, and handle other household chores. It was common to see villagers gathered around its banks, sharing stories and laughter as they walked. The stream was also integral to the processing of bitter leaves, a task predominantly undertaken by the women of the village. They would gather by the stream, their hands skillfully transforming the leaves into a marketable product, providing a steady income to support their families. Even as time marched on, the stream remained a steadfast communion to many women, for not only Okpuneze, but also neighboring states, would make their way to the cherished water source, drawn by the purity and its sense of community it fostered. For them, the stream was more than a place for work. It was a refuge, a place where they could find solace and camaraderie. Ehe, nekwa nke a dịka esi wee kwuo, a sị na nke a wụ mmiri onye ma na-ene ebe ka efuru ebe o si agbapụta mmiri a na-egwukwa egwu, mana amarazi m ife mee na ede egwu mmiri egwu, maka mgbe mbụ anyị nọchabụ ebe a, anyị na-abịacha ebe niile efu. Kịta ha na-egwucha mmiri niile egwu, mana ife agbanwechago. Aghọtaghịzi m ife cause ife ji wee dozie like this, mana Chineke zọba anyị o, onweghị ife mebiri. Ụmụnne m, akwụ na afụ ife ebe niile a ụfọdụ isi mmiri awụ onye ma na-ene unu na-afụ na ebe a sara asa, mana n'ezie ka ọ dịzi now. However, the years passed, changes swept through Okpuneze as the advent of boreholes, bottled water, and sachet water diminished the stream roles in daily life. Many villagers, especially the younger generation, migrated to bustling cities in search of better opportunities, leaving behind the traditions and routines of their forefathers. Those who remained in the village found convenience in the modern water source, and the once bustling banks of the stream grew quieter. But life has a way of coming full circle. In certain times, Nigeria has faced economic hardships, making bottled water and sachet water increasingly unaffordable. As the cost of living rose, so did the realizations of the value hidden in the family streams. Slowly but surely, the villagers of Okpuneze began to return to their ancient water source. The clear, coal-filtered waters that had sustained these ancestors now offered a lifeline once more. Today, the stream of Okpuneze Uruagu Nnewi is experiencing a revival. Villagers are discovering its importance not just as a source of water, but as a symbol of resilience and community. The women has resumed their bitter leaf processing, bringing life back to the banks of the stream. As they gather to work together, the laughter and chatter echo the sounds of the past, bridging generations and reaffirming the stream's place in the heart of the village. This ancient stream, born from the local coal, stands as a testament to the enduring spirit of Okpuneze. It reminds the villagers of their roots, offering both sustenance and a connection to their rich heritage. The stream remains a constant source of life and a symbol of the undying, unyielding bond between the people and their land. Ayiwada. Unu afụrụ nke a? Azụ nọchakwa n'ime ebe a. So a wee little pond dụka pond, not nke mmadụ lụ, but the pond dị natural. Mgbe anyị na-ada abịa ebe a, ọ na-awụ abịa na mmiri a, anyị nọgide ife ma ife na-emenụ, amụ ọba mmiri amapụta, mana onweghị onye ọ na-emelụ arụ. Ọ pụtakwa, kwugharịchakwa, ọ na-akpuo n'afọ dị mmiri. Awụ pond. Ọra bịara ije, ụmụnne m, unu afụgo ife ejije nke mmiri a nke si na Ekete apụta dị na Ọkpụneze Uruagụ Nnewi, nke anyị wetara unu ka unu wee hụ ka o si wee dị. Anyị emebo na part 1 nke mmiri a, maka na mmiri eze a dị ụzọ na-abụ. Enwere side a na-ahụ onugbu, nwee side nke a na-akpọ mmiri ụmụ nwoke, ebe a na-awụ arụ, mata ụmụ nwoke na-agakarị ebe a. So nke mbụ anyị bụ ụzọ wee post bụ nke mmiri ụmụ nwoke, mana nke a bụ nke the main mmiri eze, ebe a na-ahụ onugbu na-ekute nke a na-aṅụ aṅụ, ya na ọda mmiri ndị ọzọ dụgasịkwa na nke dụgasịkwa na anyị gosigasịla ebe a. So ọgwụkwọ na ka ọha, ụmụnne m, biko binyere na anyị aka n'ebe edelu subscribe, unu achiara ụmụnne unu, comment ya, nye anyị likes na ebe anyị na-eme adịrọkwa na easy. So please, my people, subscribe to my channel and click a notification bell to get updates when we upload new videos. Thank you. O nwere ọzọ dị side a? O nwere ọzọ? Ọkwa anyị ejepịa na side ebe niile. Ebe m na-alụzi ọrụ, ebe m na-asa azụ, ebe m na-agba agba nje, onye ya nwụrụ nwụọ. Okay, ọ side a wụ office wu. Ebe a ka office anyị dị. Ọ mmiri ebe a na mmiri na-asa ebe a na-arụ ọrụ n'Uruagụ a na ana Ọkpụneze na-eze. Ka ebe a na-akpọzi ya? Ha? Ka ebe a na-akpọ ya? Ebe ahụ? Ee. Ebe ahụ, ihe ebe ahụ akpa ahụ dịgasị. Ka ebe a na-akpọ ya? Ebe a na-akpa ya mmiri na-asa ala dọọ nke na-eze bịa mgbaji bịa onye ọma na ọzọ bịa nke na mmatata dị ime. Ọkwa akpụ ụda ife a? Mba, na-abụ ebe a. Na-abụ. Na ukwu isi a nya ka a na-akpọ akpụ, mana nke a ka na-ebu obubughị otu a. O nwere nke ya wee fụ ya onwe onye a ka a nwee ka ọ wụ na ọnọgo 100 years ma ọ 200 buchazie ha ka nnukwu ọjị. Ị ma na ndị be anyị amachara ụfọdụ ife niile a ma gasịa na onwe ife ọ na-alụ. Ụmụ akwụkwọ niile ịfụrụ kịta nwechara ife ọ na-alụ. Ụfọdụ nwere ọgwụ ha, ọrịa ha na-agwọ, mana ọ ka anyị ga-esi wee makwanụ na ọ na ya abịaghọ kparụgasịa ya, jee mee experiment, chọpụtagasịa ife ọ na-alụ anya, ka ndị ọcha ji wee ka anyị, maka ha je kpakọtasịa nke ha, ha eje na lab jee test ya masị ife ọ na-alụ. Ha nwetaghakwa, na-ebupụta, na-elesi ya, na-enye ha ego, ha na-eme money. Mana anyị nwe Chineke nyekwara ife ha eji wee kpatakwa ego, anyị hapụ ya, buru Baịbụl na-akwụgharị, ngwanụ, na-eje miracle service, miracle hour. Ndị pastors ewelu, ndị pastors ọtụkofulu ewelu unu na-akpara ego, na-anya private jet, nwee the exclusive house. Mmadụ asị wekọta ife niile ị nwere. Unu fụrụ ya, esekwena m onye m nwere ike ise. Oge ha ka ije holet, onye ọrụ ọjọọ, oge ha ka ije holet. Ọkwọ na ugwu a ka ha si dozielu ha, na ugwu a ha ekwe ha agbagota mmiri a. Ndị nke wụ eziokwu na ugwu a siri ike, maka mụnwa na onwe m. Ugwu a na-afụkwudo m ụfụ ịgbago. So ọ bụ na unu ya O nwere ike kịta ọ gafee ofe ha na-agafe. Ehe, ọkwa ugwu ka anyị na-agbagozi na ya. Ejecha natọ nnọọ, jee mmiri eze, jee isi eze, jee mmiri dị iche iche side ebe a. Mmiri one dị ka anyị gụtala ọnụ ebe a: mmiri eze, isi eze na afọ na ugwu a esika. Eziokwu, anyị amakwa ife ya eme ugwu a, amaka esi wee eme ugwu a ka okwe ndị mmadụ na-agbada. Ọ bụ na achọghị ịlụ ugwu a, ka ife ya eme ọ iji caterpillar wee kpụchie ka ọ Ihe a na-akpụchi anything ebe a bụ ịma na o nwere ofu eze dara ebe a, ndị a naanị na omebie aja ebe a niile iwe mmụọ nwe ebe a ji ewe. Ofu eze? Ya? Izi na o nwere eze dara ebe a? Ofu eze dara ebe a. O puo. Mgbe ahụ o puziri burite ndị bịala ebe a tikpọrọ ebe a jide mebie. That's why ebe a niile ji ada mbize. So nke anyị emegodo anything ebe a, anyị ejego n'isi eze ya ọbịa emeela ife kwesịrị na anyị emeri ya. Ife ọ na-emekwazi anything, ha ga-eri aka n'isi wee bịa ọrụ ebe a, bịa nwekwa ha na Ebe wụ isi eze ọ ebe anyị jee kịta? Ọ mmiri eze ka bedo okwu ewu azụ ka. Alụsị ndị isu. Ihe ka nna gwa mmiri ahụ, ọ mmiri eze fa. Mba, ha alụsị ndị isu ahụ ha nwe eze. Ọga detuo mmadụ ife a nna gwa gị. Ọkwa ha na-abịa ebe ahụ ekwusite gị. Ebe a wasị ama m maka history alụsị ndị isu ewetara ebe ahụ wee nye ndị isu ka ha wee fụ ebe ha dịela alụsị ha mgbe a na-ata ha jee history ahụ do. Mana ịma na ndị nkịta ha dị akọ ka ha maa history ebe a so n'ife nzibe si na na-eyi eme documentary. Ọ ya awụ ụmụazị na-apụta m tota ha mara eziokwu, ka ọ ghara ịwụ mmadụ pụta ọtụọlụ mmadụ ibe oge o kweta, maka na o nwezi okenye nọzien. Ụmụazị kịta ụwa na-atụzi ncha ndị nwanụ sizi na ha awụzi okenye, eziokwu adọrọkwụzi ha n'ọnụ. Ọnya mebisiri obodo a. Atọghọ m apa ama gụrụ egwu si ijụọ ndị okenye a na-akọrọ gị akụkọ, akọkọtara gị akụkọ n'obodo ọsọ ha a na-atụziri gị asị, ha na-atụrụ gị asị, ị na-ekwenu ha ekwe, ha na-eziokwu. So na nke ndị ahụ ha ma about history ahụ asị obere nwa so okenye eji ife o nwegasị many things mma. So ife niile ka mmadụ ya abịa kọọrọ m otu enwe nkweta. Hoi, ndị be anyị ejechakwenanụ nke a ọ gago. Ekenela m ndị ọma na-ege m ntị na ndị nenene ihe onyonyo ndị a m na-eweta, wee na-asị biko subscribe to my channel, na ọ bụrụ na mbọsị ọzọ m ga-agbadata ebe a, m eji drone wee bịa fee ebe niile a ụnụ fụ the beauty of this area. Ebe a bụ mmiri eze. Unu anya na afụ na mmiri anyị jere side ebe a karịrị akarị. Ha anyị sị ka anyị wagharị ya nọ na ike agwụna m, maka ebe niile awụ ife ugwu adịkatara m ugwu, ike agwụna m. Marịzi nni tụgharịgota m, nni tụgharịgota m. So mụ nwakwu na magharịzi ka nna. Daalụnụ, ụnụ fụrụ ya. Maka ndị amọrọ.